Welcome to .culture and .value TV. Divine. Kekunde. Manu puta. Ụbọchị nke taata. Ọ adịrị nwoke ma ọ adịrị nwaanyị mma. Ụtụtụ ọma, ehihie ọma, na abalị ọma. Ka anyị ghara ịtụfu oge onye unu. Ka anyị jee ọsịsọ n'inu nke anyị. Inu nke na-asị na ndị mmụọ chọọ isu unu ọkụ, ahụrụ ụmụ ọma. Ndị mmụọ chọọ isu unu ọkụ, ahụrụ ụmụ ọma. Ka m kwukwu ya ọzọ. Ndị mmụọ chọọ isu unu ọkụ, ahụrụ ụmụ ọma. Ma tupu na-aga n'ihu ịkọwa inu nke, biko nwanne nwoke na nwanne nwaanyị nke na-ege m ntị, biko tụsara m inu nke a. Chia subscribe ama follow. Chia subscribe ama follow. Ọ eme nke kọwa niile eji ọma inu Igbo ma akwụkwọ esi atụ. Biko chia subscribe ama follow. Ka anyị na-echekwa azụ inu nke anyị tụ inu nke na-asị na ndị mmụọ chọọ isu unu ọkụ, ahụrụ ụmụ ọma. Nke mbụ, mana inu ife ochie na ndị Igbo nwe amamife. Na ndị Igbo kịta nwa masị akwụkwọ niile ha gụ ụlọ onye nke isi chepụta nwe ofu ife chepụta ofu inu. Ma ndị Igbo gboo pagụrụ akwụkwọ ma pamachara ife mmụọ ha nọ n'ime mmụọ wee na-ekwu okwu. Sị na ndị mmụọ chọọ isu unu ọkụ, ahụrụ ụmụ ọma. Mana mgbe gboo ụnụ a na-arụ ụwa na-akarị ụnụ eji aka ya wee rụ. Onye na ndị mmụọ chọọ isu ọkụ, ahụrụ ụmụ ọma. Nke mbụ, mmụọ ọma adịghị enwe ọkụ. Anyị makwa ife a na-akpọ mmụọ. Mmụọ ọma wụ mmụọ wụ ọtị ma ọ bụ ife na-efe n'abalị ya gụọ na-efe ọnụkata ọchọọ ọkụ efe ọchọọ ọkụ ma ọtị ya ga-efe ya na ọnụkata ọchọọ ọkụ ma ebe a na-akpọ ya n'oyibo. Mana ife ahụ ebe ahụ enwuru ọkụ ma sị na ndị mmụọ chọzi ichi unu ọkụ, ahụrụ mmụọ ọma. Ka otu ndị mmụọ ya esi esu unu ọkụ, ka otu mmụọ ọma ya esi ọgba unu ọkụ. Nke mbụ, nke mmụọ ọma fụta ofe fịọ ofe n'elu obere nwa sị ka efe na-enwuzi ọkụ na-aga. O buru mkpanaka sị ka onye mara ife ọ na-aga sị nwa afọ nke mmụọ ifego fesa n'elu aka ya ma fesa n'elu ụlọ. Onye nwa sị ka efe na-enwuzi ọkụ nwanụ ka efe na-enwuzi ọkụ ife nwa afụ ọkụ. O buru mkpanaka na-aga ma o buru nwụrụ ọkụ na-aga ma were olu imu na-aga. Ọ ga-ataza oligolo elu ụlọ rigolo enu ebe aka ya dị ebe ọ na-achọ ọmụmụ. Onwe ike mkpanaka esere ọkụ na-ata n'elu ụlọ, ọ serụzie ọkụ ụlọ agbawa ọkụ. Gbafọ nke ndị okenye nọzi ebe ha sị ka ihe mụziri ọkụ ndị ma asị ọkwa mmụọ ọma ma ife nwa ndị Igbo asị na ndị mmụọ chọọ isu unu ọkụ, ha hụrụ mmụọ ọma. Ife chọọ ime ọ ya emerịrị. Ife chọọ ime ọ ya eme. Ka ebe akọgụ m inu nke nkwa ebe a ya ekwu oge ife ya aga ọ chọọ ime o soro die ịnọ na Asaba nọ na ugwu Hausa ebe afọ ya eme ọ ya kpọnata n'Enugu steeti ma bịa mee gị ka wee ya ịnọ na Asaba n'ọrụ ịnọ ugwu Hausa ọrụ na ya nwoke ife na-eme n'o ịnọkọta ofu ụbọchị na ihe anakwa buru moto na ekwugo nọ n'Enugu steeti ka ife afọ ya anọ wee mee ndị ya anọ ebe afọ isi mgbe afọ ịnọkwugo asị afọ eme nwekwa mgbe afọ isi nọ na mgbọsị afọ ya abata nke na n'Enugu steeti moto ya enwe asidenti akpụrụ ya ozugbo ma ofufe eme ya ebe a. Ndị mmụọ Igbo si na ndị mmụọ chọọ isu unu ọkụ, ahụrụ mmụọ ọma. Ife chọọ ime ọ ya emerịrị. Ada oge ahụ ekwudodo aka wee sị na ọ ya eme mba ọ ya adịrị nwoke mma, ọ ya adịrị nwaanyị mma. Ka emesịa.